baba so bu ya nebo za baro ijelu onye na we ya hey onye kamata o nwere ike ka gị mechi onye buru ọnụ taa nwere ike inye gị ndị echi o onye anọchiri n'emanya o onye ajọ na mese nụla ijelu onye na we ya sai mere mi osisto no nwere be mbeje mere mi osisto I'm a pusher you. Sorry. Sister, give me. Oh, aku ihuru Tochukwu maka umushiki diri Tochukwu na mma. Umushiki ọ ga-ata ahụhụ, ọ ga-anwụ ọnwụ ike Tochukwu ọkwa gị. Moto ga-akwọpịara m gị. Eweliwe nne, were nwayọ. Ka mere Tochukwu ji tụsa gị ụta? Ka mere Tochukwu? Imekwa Tochukwu watarịrị ala buru moto bịa ngakwa nga na-eri nri. Erikwere na m gịnị? Ihe mmiri aha dị ka asụ nri 25,000 ọwụ nri mmiri ya ama m si Tochukwu ejide ego ndị nwa nga aha ewere moto atọ m ịgba ndị eze. How? Sister, nwoke dị ka Tochukwu hụrụ gị n'anya kpọ gị pụọ take gị out gị ruo ebe ahụ ọ dara nri 25,000. Sister, na Therefor bara Sister, brother clean ya ama ihe aka ọkwa. Ọ na-ekwu ya every blessed day. Mind the way you live your life. Live an exemplary life. Live like a virtuous woman. Where no wayo. Bịa Sonia. Akụpịlara m ukwu, akụjide m ọnụ. Akụpịlara m ukwu, akụjikwa m ọnụ. Mana sa atụrụ m ga-atọ. Maka ma kele nwa m na-enye advice. Una take equal advantage of me maka ụmụ otu o si rụrụ m ugbu a m bịa nga bịa akọnshish aha. Tochukwu 25,000. Ọgwụgwọ nke dosa na ya. Onwe nọ n'ime pọsụ gị. Ama enye gị backhand. Ka m gaa shụọ ọnụ mmiri ka m lee ma m ga-eji ya masaji ya gị wepụta masaji pụ dị 25,000 aka ere gị n'ime ahụ. Gị na-eshi eshirile m hapụ m otu m. Achọ m mmiri ọkụ 25,000. Danne m o. Onye ole nwere opportunity ịkụ m nshi. Onye ole ekube nshi. Ama m site na onye na-anya moto na-eji ego. Site na na-agba moto ejicha ha ego ama m so wee ji ele nne gị kọkọrọrọ. Ifoge m ọdịra. Ị ga-agwa m ihe nọ na nke mgbe Chukwu eme. Ọkwa tata. Ị ga-agwa nwatakịrị. Chinwe gịnị? Olile ego gị. Chinwe olile ego gị. Ị ga-agwa nwatakịrị bi ya. Nwatakịrị bi ya ngịnị ya nọ. Amakwa eji na-agba nkịtị o. Amakwa m ji na-agba nkịtị ọ dị ka ọgwụ a na-egbukwe m. Ọ kama dị mara hapụ kwesị na m onye ji nwaanyị ma ike. Hapụkwa m aka o. Fa ọfọ iso. Okay. Gị ka imi ya emenwu. Asị gị ka imi ya emenwu. Adịra gị ka ya emenwu. Gị ka ya emenwu ọdịra. Okay. Ọdịra. Ihe tata ka ị ga-agwa m. Nwatakịrị bi ihe anwa m fụ nke na nke mmiri. Ikwe ma agba gị bọị. Ọgwụ andọrọ n'ụlọ akọ mụ andọrọ gị. Ife mụ na nwaanyị na kemma elu. Ịma ihe anyị na-ekwu. Ịdị shọ na ụmụ aka ịhụ first. Ịdị shọ na iji anya ga-abụ. Ụmụ aka ịhụ. Mụke na slas. Kedu ihe m kwuru mgbe ahụ? Mụke na-ajụ ihe kwuru mgbe ahụ. Yes. Mụke na-ajụ ebe ị nọ na-agba nwaanyị titi ihe kwuru. Oke, mụ na-akụsisiri ike si agba nwaanyị titi. Ifu tata, unu ama mba mụ na gị. Chinwe, I have told you, in fact, my mere eka nwe nke bụ eziokwu. Your days are numbered in this. In fact, Chinwe, taa ka ọ na-ebi. Mmadụ eji mụ na ga. Taa ka ọ na-agwụ. Today, here and now. Over. Ọ dịkwa possible. Ihe na-agwa gị bụ na ọma nkwa omume. Ọma nkwa omume ka ngwa gị. Ịnyalụ mgbakọ, ịnyalụ mgbada, ka steering, ikwuru m drum side a, ịnụkwasa m side a, steering ị na-anya m ka moto. Ọma nkwa omume. Ọma nkwa omume, ịgbasịa m kurukere, iya o, isi m na ị ga-arapụ m. Chọwa nwaanyị ọzọ na nke mmelo Chukwu. Ọma nkwa omume, kama mụ na ga nwụọ n'ụlọ. Ifo ka adịra, mụ na ga nwụọ. Ka nwa gị eziokwu, ka nwa gị ihe na-ezuzugharị ihe.
Ama ihe jiri agba nkịtị o. Ọ gwa gadị neighbors hapụ isi na m ji nwaanyị mụọ ike o. Mgbe m na-anya gị kuru ka enya gị, ọnya m. Ọnya m anya gị. M nyekwara gị nya m, anyị nyere onwe anyị. So ka anyị na-akasịzi ya na. Ya ka mụ na gị ga-eji wee nọ forever. For what say? Forever and ever. Asị na asị. Ọ na-nkwuri eko. Ọ ma mme. Ka ọ na-nkwuri eko dị. I'm not trying to let you. If you are, I'm not going to fight today. I said, Mona, if you don't What people now? yes, Money will have even them there can say come now. Chill. In fact, today, Makachika will do that today. Mama, come back, Patre. hey, Come in, Alex. You must leave this house today. Or where you get the hey, boy, here, nonsense. It can't happen. you going It can never happen again. to Today is the end of you in this house. Your days are not bad. I told you. How much are you? How much are you? Your days are not bad in this house. Nonsense. I'm not Nonsense. Nonsense. You must leave this house. You. I'm not going to leave this. Rubbish. I'm not. What's up? Therefor global abatogo na ogbo. Therefor global. Garden the neighbor. Who they are land? Who they are land? Onye o. Ah. No. Oga Feko. No. No. Please, tell your sister to Adala. Oh, on educate. She's blessed. She's blessed. Yes. Hey. Who was the time? Therefor global. One. Thefor international. Obichuzo 1. Na Cape Town, Oga. Cape Town. Cape Town, Cape Town. She's blessing too much. Mama, why? I get the powder thing. I think cause I called the Pakan. Just need to move it. Oh, Mama, leave it go. 1 minute. O mere ogbenye. Nne. Obulukwu oko ogbenye. Nga kutu una. O mere dike. Kutu una. Obulu obele dike. Ya kode. Ma kutu una lo no. Thefor international. Okay. Obichuzo 1. Cape. Asanwa. Otom. My Milo of life. My Milo of life. Hey! If one. Asamesa If yi. one. O Thefor no. Back go to move kono. Mo wa na lecha. Asamesa na Thefor iru na. Mesara fake iru na. Ewo lecha kalia. Thefor anyị butogokwa alụ ahụ. Na nwanne. Ife abolu m. Alụ anyị. Personal property m. Ejekwa na ebe anwa eje. Ma kwa onye iru moto na oyi iru moto mgbo eli ya. Nwanne. Dalu, Ma be careful because what that. Get careful with Gabriel. Ma body ya no. Thefor international. Anyị nwere enwe. Ibutogo alụ a. Alụ anyị. Oh, akwa ka nna ajụ. Akwa ka nna ajụ ka nke ihu dị ka udu mmiri. Sonia. Sonia nke m. Ọ Sonia nke gị. Gịnị mere ya? Sanụ m gịnị mere ya? Mama m nwoke ebe adị na Sonia. Mama oge. Hapụ m aka ma lọta kwa ihe obi mapụrụ m. Eche m enwe na ihe mere nwa m nwaanyị. Ụmụ nwoke nwa bịara ịnapụ gị ya na-akọrọ ọgụ gị buruburu. Ejukwara n'uso na have you heard from her? Agaka m agha. Ị gaghị agha. Enugonu from her. Ejire ebe ha nwanne nwaanyị na-agwa m na ebe ụmụ nwoke na-azụ wepụ ha.
Agaghị m ekpe o. Ikpo na-ana ya ejugonu ka ị nụkwanụ n'ọnụ ya. Ejugonu ya nọ. Ya m na-akpọ na bịa sis ọtọ ọdị ebuka ọlịa. Ọrụ gị dị ka ya meseji. O dere gị meseji. Gị gwa ka o dere na meseji. Ka ihe o dere gị kwanụ. Ya akpọchie ya ahụ ncheta masị lebiri bịa n'ọlịa o dị bizi ala kodi aka ọka aka. Nna ụwa nna ihe mere gee ntị enwere ihe unu ụmụ nwoke na-anaghị aghọta akwụghị na ụmụ nwaanyị ha dịkwana ha otu ahụ unu uche ị na-aghọta ihe m na-ekwu emechaa gị were nwayọọ kpọkete ya enwere ebe ị ga-akpagasị ya aka ya mepee ọnụ gwa gị nke bụ eziokwu ihe niile abụghị gị na-akọ ka onye gbuwara isi nwanne nwa abịa akparị m lakọ m ọnụ lala m dị ka ndị rere ọgwụ oke ma mere ọgwụ oke mere ọgwụ oke mere ọgwụ oke ọ bụrụ ndị a na-ewu nwata gba nwere azụ aka jụjụ ọgụ ya ndị na-ere ọgwụ oke ọhụ nna mmadụ ka ha bụ ọhụ nwa mmadụ ọhụ ụmụnne mmadụ ị na-ajụ mgbe ị na-ere ọgwụ oke ha ochi n'elu daa amụ ha amụ bụkọ baa ime ụlọ ga yipụ akwa ijiri lọta ọrụ sapụ ahụ gbawuo ya. You need to see the way that man was acting. Usi akpa agwa. Yes, ebe ọkpọm ga mara mma, yeah. He has taste in that aspect. Even though he was trying to order hobby. Oba, those kind of stuff for me, which I don't, I'm not used to all those things. You know something I know, 33,400 invoice. I don't know what that guy has with invoice. They go to invoice, meaning where bill to Onisha. Not even Onisha. Onisha. Kaka, you're not calling now from one call to the other. No, brother, I can't deal. No now. No. Sonia. Brother. Ima, ihe nọ n'ụwa bụ ntakịrị. It's a gradual process. There's no man ọ bụla ị ga-afụ n'ụwa dị 100%. Likewise, ụmụ nwanyị. Wezu oke, ọwa ha mmadụ. Then ihe ga na-ekpe ekpere Chineke biko nyegodu m onye ọ ga-awụ mfụta ya onye ahụ enweta at least 60%. Then gị banyezie dịka nwaanyị gị jizi aka gị build career the remaining 40. That is life for you. So he ga-ekpe ekpere Chineke biko nyegodu m onye nwere 60%. Then gị banye ka anụ tọpụ ọnụ gị dịka nwaanyị. Thank God he said 60, right? 60. Onye erudi 9.5%. Stop, John. Onye, I'm serious. He's not up to 9.5. I'm even struggling to even use my hand and give him 10. Sonia. Brother, he's hyperactive. I wanna atoya. If you see the way he talks to his parents, it's called Siagwahoku. Oh no, it's too bad. It's too bad. One day this guy will get jealous or people nimulo. Yes. Think about it. See what happened to Ruth. Just take a look at Ruth's life. I don't think I want to end like that. I told me they can Ruth. Anum na wabereba. Okay, Sonia na wam na wabereba. What happened? Obera. Mama where na umu nwoke isi weta. Hey! Brother, I don't like the way sister said it. Go, sister she cook like him, yeah. When you my young boy, hey. Oh, brother. Come on, somehow now what you like. Chineke nyekwara unu aka. Ihe na na-eri gburugburu. Onye bịakwa ogosi karakta nke onye bịakwa ogosi karakta nke. Agwa bụ mma nwaanyị. At least gonna work in a reason go to come mad marakwan what you want. That's what matters. When then on Hamadi here hatcher. Or characha butocha hatchabute. Chineke nyere gị aka. Ụwa. Nwoke n'ihe. Ịma enwere ka iru gị dị kamgbe ụtụtụ. Abịago m na be gị before. Otu esi ekene abụrụ ka anyị sikwa ekene.
m say okay maybe no we here again as of that time mbịa chakwa now ọkwa the same thing ya ka m ji Skype pụta kene ebe a mụ na gị ga-anọ gbara onwe anyị nkata ọ gị na-eme what is the problem you condition ga adịzi mma n'anya ọ gịnị ọkwasị usu ụmụ Chineke ọkwasị usu ụmụ gịnị mere ụmụ nwoke bịara na-ekwetị usu nkwa heaven na earth na ha chọrọ ịlụ ya o ọkwasị usu ụmụ ime na obi agbafuo m chee ma onwe ihe mere ya ụmụ nwoke na-abịa disturb ya so gịnị ka ọ gwara ha mgbe ya anọkwara m ebe ahụ nke ka mesi makwana ihe ọ gwara ha anọkwara m ebe ahụ susu m na-ekwe m nkwara na-eme ihe ga-emekata n'ụwa ka ya hapụ m mana ọpọndat obi erube mana anọghị m ebe a mara ihe ọ gwara ha anyway ihe mere na bụ ife ụmụ nwaanyị a na-amụ ha ka akwụkwọ that girl Sonia atrọsụ ya nwa ha dị well trained ọma ihe I'm telling you ọma ihe even n'otu enwe ka esi ama mmadụ mma ihe ị ga-achọpụtago m na ọma ihe ị ma na ọ bụrụ ke m dọrọ nọ na ụlọ m now maka Chukwu ọ bụrụ ya ka nwoke ọzọ na-agwa okwu ji ego ọ ga-ajụdo ese m bifo m ọ laala ama m ihe m ga-agwa gị ihe but ọ bụrụ onye nke a so ọ bụrụ ihe ị ga na-abịa na-echewasi isi like this you know so cool down so gịnị ka o kwụsịrị mgbe ahụ na nna anọghị m ebe ahụ amarọ m ihe ọ gwara ha anọghị m ebe ahụ ka na-amafuzi m obi ama m ihe m ga-eme eme na nke ka na-amafuzi m obi okay nsogbu ihe mere na ọ bụ notwithstanding if ụmụ nwaanyị chere ka gwa gị something dị ka m esi wee gbakwa aka tiere nwa akị nke ka m esi wee rụcha ụlọ onye ọzọ bịa rufuoro m ụlọ m rụrụ ha na-asa ọma mme ebee ka onye anọ mgbe m na-ego earring na-ego wivon na-ego ihe niile ebee ka ọ nọ top gel ọ maka tura tubu ka ụdị ncha m na-adị ego fair and white ude emeghị ka m na-adị ego ntacha afụgbacha ọkada atụcha akawo mgbere ya na-emente nwa nwaanyị ofu agavu si from Oslo malaria ka Malaysia ka o si bata n'afọ nnụnụ tụọ da na ọ bụrụzie nwa m nwaanyị ka ọ bịara ịna m ọhụrụ ụmụ nwaanyị ndị ọzọ ji n'obodo a na-erogbugharị ọhụrụ amaka ọhụrụ ndị niile ka ga everywhere nwere ka ma Chinwe ma Chidimma nwere ndị ọhụrụ ọsọsọ Sonia ọ ga-awa ọkụ forget about that one I trust mmemme mmadụ appendix n'obodo ahụ mmemme mmadụ appendix n'obodo ahụ nwanne mmemme kama na-enweghị m ga-eme mme onye ahụ na mmeyikwa abashi gee ntị nye size shi 180 o yiri na-akpagharị chere ịfụrụ ihe ị ga-eme na-abụ gekwa ntị ị ga-agba mbọ chọpụta nke bụ eziokwu dịka m gwara gị na mbụ that lady hụrụ gị n'anya so I don't think she will disappoint you onye ka ị na-eche esi ya niile na-apụ ya onwe ihe ọ ga-eme ana gekwa ntị ka gwagwa adịkwa ama ịgwa nwa chegide ihe anwụọ ewo before ụmụ nwaanyị na-agba mkpedi ha 1 year emechaa emegharịa ọ bụrụ 6 months nke na-alụbeghị alụ nwanne ụwa ichegide ihe nwụọ maka Chukwu ihe ọ ga-agba mkpa gị sọ 1 week ya akpọkọ nwa ọkụ ọzọ wee n'ime ụlọ vam so hapụ ihe ị na-eche Sonia is for you hapụ ihe biko ka gara ka mmeli ga one for road na nwere m appetite ịṅụ mmanya kịta chọrọ m ịṅụ mmanya ọbụla taa chọrọ m ịṅụ mmanya ma nri emeghị ọbụla m chọrọ iri today ọntụ m afọ isi ihe ahụ nwoke m ahụ ma afọ isi ya o ị chọrọ iji aka gbuo onwe gị mmanya ọbụla m chọrọ na-abịa ka anyị ga bifo anyị gba one bottle 2 bottles icheso everything obi adịkwa gị mma biko ọdịrọ m ka ịṅụ mmanya o ọdịrọ m ka ịṅụ mmanya today na-echekwa maka asụsụ ụmụ ị na-ekwu okwu ịṅụ mmanya na-eche maka asụsụ ụmụ ihe ba na-ekwu okwu ịṅụ mmanya ụwa ndị achị na-aga na chaga ṅụọ mmanya ebe na-akọ biya biko cheka ya ṅụọ mmanya ibido okwu mmanya ọzọ mmewere ya amawa gị isi o mmewere ya amawa gị isi na a na-ekwu maka asụsụ ụmụ ebe na-ekwu okwu mmanya kwanyere oge ugwu ụwa nna tupu oche ka aga ṅụọ mmanya chọọ hapụ ihe enweghị ị ga-eme m ka aga ṅụọ mmanya gwakọrọ dị so oke nchazụ ihe niile tupu oche mere m ọsịsọ n'onwere ebe m na-eje mere m ọsịsọ mmadụ na-eje Pretty baby, so baby, how are you? I'm
fine, thank you. You're looking so beautiful. Thank you, and you too. Thank you. So, how about Cletus? I hope everything is working as we planned. In the sense that Ulilanya di Yotago. In the sense na only sikwa nwa obele o. Nwanne nwoke na-esi onwe igwa gị eziokwu, ụmụ dị mmadụ o. Anya bịa na-ese mụ na ya n'ụlọ. Why Cletus did like this? Yeah, one thing Cletus name mother like him. Are you sure he doesn't have any girlfriend in this village? Because on our power waka onye nwetego nwaanyị ọ chọrọ settle down with. If you side down, gbanya. But that side, ever since his woman left him for abroad. Bukweta, afunurom Cletus nwanne nwoke, mutu nwaanyị ọzọ, ma ebe bibi mbụ na town no, mana village anyị bata. Ihe na ọmụma nke ahụ uche ya agaghị ya cha bupie. Okay. Ịma na Cletus nwanne gị nwoke udu mmadụ ọrụ inweta ya na ndụ gị. Ị mara na mma nwaanyị gị nwoke. How wish Cletus would just wake up one day and start behaving the way I see him. Ona afọchata m the way m si afọ ya. Ịma na love me. N'anya, ọ ya emecha sọkọ mbụ. Mụ na-agba gị. Ọ nọ na-ewute m na abịa na aba anyị so na aba anyị ka ọ ga-abụ nnọọ onye ụbịam bịa anabata ya. Afọ ndị ọkada ahụ na-ama ha jijiji. Ọ dịkwa ya mabụ onye ọkada n'ime ahụ. Afọ ya na-agba baro. Afọ ndị keke dị na-enwuzi onye nwere ego asị na ndị wayo abịa. Then emere unu eme. Onye ka na-ekwu na-eme ife eme adanya bụ ife go my brother. Mana ihe na-agwa gị bụ ọ bụrụ spirit possess ya. Mma gwa na abụ woman of God, deliver anya. God forbid. E deliver abịa ma ya bụ na gị na akụwa. Ịghọta n'ihe m na-ekwu. I trust you. Hey, so mma. So bekee. Hey, I like gị na-emecha ka. That means you look like me now. Don't worry. So baby. Ka wo believe. Ka wo believe. Welia. Just jinka. Kanye Cletus. What Cletus? We don't catch you na managing. Obuna Cletus kwete na him na here. Mma gbanwo ndụ gị. Na-enyekwa onwe gị nsogbu dị n'aka isi m kwuo aka m asị dịka ichelugodo emecha na-eche ọ dị money. Ọ bụrụ na m eche mara ebe ọ bụ na ọ ba ego maka onye na-awe ya ka ntị m onye na-awe ya. Just manage it, okay? I will change your life. Let me go. Change. Adigo m ji for change. Adigo m ji eze. Ka mechina ta. Onye anọchirila mezi, onye ajụla mezi n'ụla. Ijelu onye na we ya sei. Mere m ọsịsọ no nwere ka m siri kwado. Mere m ọsịsọ ije nọ n'ụkwụ. Onye anọchirila mezi, onye ajụla mezi n'ụla. Ijelu onye na we ya sei. Mama Africa. Damn it! Man! You here! Oh my God! Damn it! Nike Kwano. I'm fine. Damn! Man! Well, let me not waste your time. My name is Dubem. Dubem what? Dubem wire. If you come now, go on there. www.dubem.com. And well, you okay? Man, I'm okay. What can I baby? What you say, man? What you say? Kife bafagi. Okay. Afam Summa. Damn it! If Rafaga, it fits you. It suits your personality, man. Damn it! Mama Africa. Damn. The bicycle now. Apikeba. Me fege mekita. Bayana mutu. Apikeba. Benyende. You have a point. No. I just got back from America, you know. I came back to see my dad from the neighboring village, you know. Yeah. I'm from Onye, but You don't mean it.
That's good, that's nice. No, what happened now? Make it up. Buying a motor can bring you anywhere, Chiriga. Anywhere, I'm telling you. Damn it. Can just trek here now. Man, what do you take me for? Now, I'm know about your beauty, a joke. No, it's an insult. It's an insult. It's an insult. Buying a motor. Kaiwa. Name. After you. Maybe Kaiwa. Biawa. Man, mama, you. Yeah, you. I got you. Marapa mara na mpuri koro kiga oro. Itelu wabonye na we yawo. Say, Wabobia, onye pium pium pium. Wabobia, onye gam. Marapa mara na wabu mawani nula. Akona giba kwa wanu wanka yawo. I know you are into business. I'm in a business. That actually means on the business in it. What kind of business do you do? Okay, if you really want to know me, I'm very well. Come close to me. I'm transparent. I'm a caring person. I'm not stingy. I'm nice. And when me woman conscience, because Ibiamun so it matter very well. After our traditional marriage, I'm gonna take you alongside with me to United States. Please, I want to actually I want to take care of you, change your lifestyle, your family. What I have for you is real. Please, even my family is actually be our US. There's no problem. I'm gonna take them along with me. Look, it's not all about taking I and my family abroad. It's not all about showing us the wonders of life. Mana happiness they involved. Yeah. Prosperity. Yeah. Loving. Kindness. Compress it together that makes a good marriage. That's what I want to give you. Even I'm gonna add more to it. Serious. What wanna go now? Name we go nyozo. Who could that be? Or Prince Val? No, it's not possible. This best side if I don't million at your place, illiterate. You want to end up with someone who's poor? Covering strength in person? No. Get into one, my queen. See, I want you to come to my place. I'm gonna take care of you. I want you to come to my place to see my people, my mansion. I will see. That can get that and wine with the queens and kings. Because I want to transform you so you can do better, like the likes of Rihanna and all that. Please. Okay, I think I want to go home, please. Home? Yes. Like you like the environment, the air that's coming here. Why do you want to go home? I want to go to my house, my own mansion. Okay, but I wonder if you could even need them what all these things I said, no response yet. Yeah, banana. I want to go home. Okay, sorry. Okay. At least you can take something. I don't want to take anything. Blue label, Ace and Spade. You want Bele? You prefer Bele because it's champion, right? Please come and take me. It's fine. It's okay, my queen, huh? It's okay. Butu. I think with time you get to know me, okay? My brother, everything there your hand. She's your Rachel sister. Okay. When you Obia Boyaliana, you can make a co yefe. Huh? Ogifeko. N'eziokwu n'ezi asụsụ. Nsị gị na m aghọtara ife na-akọwa. Asị ka m na-asị. Ihe niile bụ ebumnobi gị ma ihe niile na-ekwu ebe a o doro m anya nke ukwuu. Mana the only thing m ga-achọkwa ka gị nwa ghọta from my own side bụ na oge agafeela mgbe nwoke na-eji aka ya họtara nwanne ya di ma nne na nna họtara onye ọbụla mmadụ onye ọbụla onye na wee ya kịta. The only thing m ga-emedebere gị now na aga m agwa ha okwu dịka nwanne dụọ ha ọdụ gwa ha your interest about them. Mana ịbịa force wazie ha to go against their wish nke a ka m ama m interest nwe ebe nwanne gị na-erika enwe m interest ebe ọnụ
Biko. May if go ye ife. My brother, to try for me. I can make it. Oh, and when interest well, even one again. I forgot one. You see? Yes. And in Anya, if I have 100,000, 100,000, then you did it. Just today when I bought the book, It's me and my business. I'm okay. my business is the one to be go. It's very, very big. And when Tatele shop, and when me a man, you wake a road, man, and I'm booking. You understand? And when Tatele shop, so Jidenka, Jidenka when I bought the book, my brother, and will make go. Thank you very much. So, Kukwati gave you see water. He said, just to lie for me. If you to lie for me, I go do plenty things for you. I will even lend shop for you. I can lend a very big shop for you. I'll give you big money. But you only get what? I can do that. I can't Biko. Just lie. It's about To lie for me, what be there? Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.